afọ 2020 agakwalanụ. Afa mụ bụ Ikechukwu nwa manụ. Hey. Abịara ka anyị n'unu Jehova ekele maka ihe o mere n'afọ 2020. Nwanne na orika isi mbido anyị abịago, isi mbido anyị abịago. 2021 anyị ebidogo n'isi. Ị na-anụkwanụ maka na Jehova mere ọtụtụ ihe. O nyere m ndụ n'afọ 2020, o nyere gị ndụ n'afọ 2020, o nyere gị nwa n'afọ 2020, o nyere m nwa n'afọ 2020. Ngwa ka anyị gaji ọnụ ndị mmadụ ihe mere ga-eji nye Jehova mụ ekele. Ana m asị ka anyị tụọrọ ya mma. Jehova imela mma, Jehova imela ewo. Ngwanụ ka anyị ganụ. Isi mbido abịakwanụ n'ọzọ ewo. Anya fugodo na agadaga nwanyị ọma ewo. Ịma na asị afọ nwanyị amalanụ di lole ya ka onye nụ Chukwu ekene. Ngwa gịnị bụ aha gị? Emeka Blessing. Kedu ihe ị chọrọ ka Chukwu mere gị n'afọ 2021? Chineke ka ọ gọzie anyị na 2021 ka o dukwara anyị, nyekwa anyị ogologo ndụ na arụ isi ike. Ọ dị ka mọmị na-agụbụ egwu mbụ. Chukwu nara ekene maka na ọ na-enye n'oge ekene. Ngwa nwanne kedu afa gị? Afa m bụ Chukwuemeka. Chukwuemeka, ị hụrụ na ihe Chukwu mere na 2020 ọ ga-eme 2021. Kedu ihe chọrọ ka Chukwu mere gị n'afọ 2021? Achọ m ka o bu na-emenụ karịsịa ndị ọzọ. Ndị ọzọ nwechara ike ha gbacha moto nke ha, mana nchọrị ka m gbaa latest o. Ndị ọzọ na-agba Venza o, mana m chọrọ ka m na-agba Formatic o. Ọ ya bụ ihe nna ya Chukwu ka o mere m, ka m karịsịa ndị ọzọ, karịsịa ha ncha niile. Nwanne m otu aka nchọ ka ọ dị o. Kedu ihe ị chọrọ ka Chukwu mere gị n'afọ 2021? Ihe ngwa Chukwu ka o mere m bụ na achọrọ m ka ọ gọzie m n'afọ a. Ka afọ achọrọ m ihe mere na 2020 ka o repeat kwe na this 2021. Ka afọ abụla afọ ọma na afọ ihe bụ ihe ọbụla anyị chọrọ n'afọ a anyị emekwe ya achieve. Achọrọ m ka inye Chukwu ekele maka ihe o mere n'afọ 2020. Ị gwakwa ya ihe ọ chọrọ ka o mere gị n'afọ 2021. Chukwu nye m ogologo ndụ n'afọ 2020 mee ka afọ 2021 m chọrọ Chineke m ogologo ndụ, nye m arụ isi ike, nye m ego, nye m ụlọ, nye m ife niile m chọrọ n'ụwa. So Chukwu bụ ihe na-eme ya, so Chukwu bụ ihe na-enye ego, so Chukwu na-enye udo, so Chukwu na-enye amamihe. So ife a chọrọ n'ụwa bụ amamihe na udo na arụ isi ike ka anyị chọrọ ka efere na-aga, ka efere na-aga n'ihu. Ị chọrọ ịgba moto na 2021? Ee, m chọrọ ịgba moto na 2021. Ị chọrọ ịga Canada na 2021? M chọrọ ịga Canada na 2021. Ị chọrọ ịlụ nwaanyị na 2021? M chọrọ ịlụ nwaanyị na 2021. Ngwa aga m atụrụ Chineke mama onye ọma imela. Aga m atụrụ Chineke mama onye ọma imela. Aga m atụrụ Jehova mama onye ọma imela. mama onye ọma imela. Ngwa oyo, ngwa gbapụrụ m ya, zọpụrụ m ya, zọpụrụ m. Unu afụgo ka ndị mmadụ si wee kelee Chukwu maka ihe ọma o mere ha na ndụ 2020. 2021 ka anyị nọkwa n'ime ya, ga na-aga n'iru na-ekele Chukwu maka ihe o mere anyị n'ime ndụ anyị niile. Ọ ka bụkwa n'isi mbido telivishọn ka ị ka nọ. Gịnị ka m ga-agwa gị? Kelee Chukwu maka afọ 2021 ihe niile o mere n'ime ndụ gị, maka na ịbụ nwa Chukwu, nwa Chukwu. Kelee Chukwu na ihe niile. Nna si ka ọ mara unu mma na-ekiri isi mbido na ihe niile ị na-eme. Chetakwa na ndụ a ihe niile na-ebido n'isi. Thank you.